abịa na India otu onye na-ewu ewu a na-akpọ Mahatma Gandhi mechara bụrụ prime minista mbụ ndị India kwuru okwu n'afọ 1916 ya otu narị ka ekwuru okwu aka na-ekwu tata. Ọ sị a na-ebochi anyị ọnụ agbanwe ndị India ndị ọcha na-achịbụ mgbe ha na-ebochi ha ọnụ na o nweghị ihe anyị nwere ike ichepụta n'onwe anyị maka na ndị ọcha chịrị anyị chịrị ndị India na-achịfa mgbe ha wee jụwa Gandhi wee jụwa olee ka anyị ga-esi nwee ike ichewere onwe anyị na ọ bụrụ na anyị ga-eji afọ anyị niile na-amụ asụsụ ala ndị ọzọ ka anyị ga-esi chebezi echiche maka onwe anyị. Na-ekwu na akwụkwọ a niile anyị na-ebidogolide na ife lụrụ 80 narị bụkwanụ bekee ka anyị na-amụ ebe ahụ emechaa ya ebula asambodo na-akpagharị. O wee sị kedu ka fa ga-esi nwee ike chere echiche maka onwe ha na ọ bụrụ na ọ bụ asụ bekee ka fa na-amụrụ n'akwụkwọ. Mana aṅụrị dịzi ya na bụ na ya bụ Gandhi mechara bụrụ prime minista mbụ na India 1947. Ọ bụrụra prime minista nye iwu ebido werezi asụsụ Hindi wee gụba akwụkwọ na India. Ndị China nwere ụka bụ ilu kpochakọrọ mkpa asụsụ dị mgbe ha sị ịchọọ ịchịgide mmadụ na ndụ ya nya bụ nke oyibo kpọrọ colonize. Ịchọọ ịchịgide mmadụ na ndụ ya niile kụziere ya asụsụ gị. Ịkụzigharị asụsụ gị ị nwere gị ya. Mana ala Igbo akwụkwọ niile ga-abụrịrị n'asụsụ bekee. Abịa n'okwe tupu ụmụ anyị epuo eze akụzielara ha twinkle twinkle little star okpubekwa eze okwebeghị ya. Kụzie London Bridge is falling down. Ọ pụtara ndị be anyị enweghị ike ji akwa mmiri Nija wee kwee okwu ụfọdụ. Mmiri London ọkadị mmiri Nija. Lee ka m siri dee ya ife mkpọrọ ya bụ okwu afọ ojuju ala Igbo. Ejiri m orimiri Nija wee kwu ya akwa mmiri Nija wee kwu ya wee sị akwa mmiri nke Nija ebuka amaka akwa mmiri nke Nija dị n'ala Igbo. Akwa mmiri nke Nija ebuka amaka akwa mmiri nke Nija dị n'ala Igbo. O sikwara n'Ọnịcha wee gaba Asaba were jikọta ụmụnne n'ala Igbo. Igbo niile ebuka amaka dịkwa ụtọ jukwara eju n'ala Igbo. Kedu dịrị Chineke onye ngọzi Igbo niile towe ya haleluya. Ọtụtụ ndị okenye anyị na-emenye asụsụ Igbo egwu site n'iji bekee ekwu ihe niile dịka ekele ụtụtụ good morning, good night, good evening, ekele anyasị, ekele Christmas, happy Christmas, ncheta ọmụmụ mmadụ happy birthday. Ndị okenye wee dere gaba ọka ngụba. Okenye na-egbu asụsụ Igbo site n'asụsụ bekee agụ ozi nnabata. Anọ nzukọ ọgbakọ obodo ewere asụsụ bekee na-anụ ya. Ịma mbem akwamozu na asụsụ bekee ka anyị na-akpọ funeral oration. Abịa ebe asụba ọkwa ndị Igbo ka a na-agwa. Ụzọ ọzọkwa iji asụsụ bekee ede ihe niile dịka ụzọ mbata obodo asụ welcome to obodo a, ide leta, oku nzukọ ya bụ ka anyị na-akpọ secular, ihe akpara ya bụ ka anyị na-akpọ minute, broshu mmemme niile dị iche iche
asụ bekee. Ọ ndị okenye na-eme ya, ọ bụrụ ụmụaka. Ijikwu bekee dee aha afọ ahịa, ihe ya na women market, timber shed, spare parts, na-ede aha ama ya bụ street na bekee, Zik Avenue, Ibian Street, nke a were ya na-ede afọ okporo ụzọ, expressway, afọ ụlọ akwụkwọ niile n'ala Igbo, bekee, ụlọ ụka, bekee. Ịgwọtọkọ asụsụ Igbo na bekee, ihe aka arụ ya emere Igbo sụọ ya asụ, sụọ ya obere, agwọtọkọwa ya na bekee ndị okenye. Mana m ga-abịa n'ịgwọtọkọ a, nwere nke ofu mfọrọ ya eme ka unu marụkwuo. Agwa dị otu a, ihe niile anyị na-eme jọgburu onwe ya. Ọ bụ ya mere na otu ọkammụta na-akwa Innocent Madike kụziri na Nsụka jiri dee udere na dee ya, agbụrụ ọbụla ihere asụsụ ha na-eme ekwesịghị ịdị ndụ. Ndị nwe asụsụ ahụ na-akparị Chineke nyere ha asụsụ ahụ. Mgbe o kwuru ya bụ ka ọnwa Juun 12 afọ 2008, mgbe ọ na-enye ife a na-akpọrọ asụsụ bekee inaugural lecture. Mụnwa na onwe m kwakwuru ụdị akwa a mgbe m nyere nkụzi odenigbo ka ọnwa Septemba 13 afọ 2013, mgbe m sị na ndị Igbo ịhapụkwa asụsụ Igbo jọkarịkwara mmeri emeriri Biafra. Ibe anyị na-eme asụsụ Igbo na ife ọ ga-apụtara anyị jọkarịkwara mmeri emeriri anyị na Biafra. Bekee na-abịa na ịgwọtọkọ asụsụ Igbo na bekee. Ọ razikwanara ahụ onye Igbo nwere ike ịsụ Igbo na-agwọtọkọ ya na bekee. Lee ihe otu ọkammụta bụ ịna ọka ajọ nwa na-akụzi kịta na mahadum na Azikiwe dere, bụ nkata ya ịkparịta ụka onye nwe ụlọ ọhụụ na onye sere ya ya architect na-akpa mgbe a na-achọ ka etechaa ụlọ ahụ penti ya. Ose ụlọ jụrụ ya onye nwe ụlọ sị ya, kedu the type of color ị ga-like ka ejiri pentiere gị your new house? Lezie ya anya, ọ bekee ka asụrụ ka Igbo. Onye nwe ụlọ zaa ya, I decided but I like red na green. Onye sere ụlọ jụkwa ya ọzọ, biko ka anyị take ihe a serious. What of use kwa na yellow na outside na light blue n'ime? Ya ka na-agụpụta ebe ọ dị ebe. Onye nwe ụlọ zaa, eminere m ya, ọ dịkwa good, but nyekwe sometime, can think over it, we discuss ya with my wife. Marazia na ife ya kwuru na ọ bụ nnu ka akpụchanyere, ọ bụrụ etu anyị si asụ Igbo taa. Abịakwa otu ọzọ na-egbukwa asụsụ Igbo bụ ndị ụka ụfọdụ. Biko kwana ekpukpukwara m unu okpu ndị ụka. Ndị ụka sokwa na ndị na-egbu asụsụ Igbo site n'ụzọ ndị a: iji bekee aka ụka, abụ abụ, ekwu okwuchukwu, akụzi katkizim, eme ọgbakọ orikọ fellowship a na-akpọ fellowship, na ọgbakọ ogobe crusade. Mgbe ụfọdụ achọghị ịka ụka n'ala Igbo, ejiri maka mkpụrụ mmadụ ole na ole anaghị anụ asụsụ Igbo ka wee na asụsụ bekee. Ọ bụ ndị ụka ụfọdụ na-eme ife a. Mana popu kwuru agbụrụ ọbụla kawazie ụka n'asụsụ ha. Ọ popu kwuru ya, Vatican II. Onye isi ụka Anglican ya Prof.Pita Ejiofo kwuru na Jenụwarị 2006 ka a kawazie ụka n'Igbo n'ala Igbo, kawa ụka na Yoruba n'ala Yoruba ma na Hausa, ewere asụ Hausa, Jenụwarị 2006. N'otu ebe niile anyị jere njem sụbakwa Igbo, ndị bishọp niile na ndị ụkọ niile ma Katọlik na Anglican kpebiri binye aka na ya na ọ bụzi Igbo ka a ga-eji n'aka ụka. Afọ ụfọdụ
ndị isi ụkọ bụkwa ndị Igbo, ụfọdụ ọ bụrụ fa ncha mana ọtụtụ na-eme ya. Ịhapụ ndị ụka bụkwa ndị Igbo ka ha na-agụrụ ha okwu nnabata na ha bịa njem ọzụzụ atụrụ n'ala Igbo n'asụsụ Bekee. Ife a mekọtara emapụ afọ ebe a ka a na-eme otu ọgbakọ orikọ fellowship n'Ọnịsha wee bụkata abụ mana Hausa mana oyibo mana Kalaba mana Yoruba bụkata abụ. Ọ na-atọ emekata otu okenye afọ ya abụ Innocent Ezenwa, onye adazi enu ndị Ọnịsha ma onye a na-akpọ Ezenwa crankshaft wee kunie ya. Okenye ka ọ wee jebe wee lụọ n'alva igwe eji ekwu okwu wee lụọ anya mmiri bịa n'anya ọnụ obere akwa kpọzie ya obere akwa wee sị ndị Igbo, kedu na ife asụsụ Igbo mere unu? Kedu ife ndị nna nna anyị mere unu? Ọ pụtara na Chineke adịghị anụ asụsụ Igbo? Abụọ na Hausa, abụọ na Yoruba, bụọ na Efik, bụọ na TV, enyere abụ nke Igbo. Ihe kenekwa afa okwuchi ya wee kwa mkpụ ya chi ya azụ. Ife aṅụrị meziri na ebu na o mechara anya ndị ahụ wee kwụsị wee bụbazi ya bụ n'asụsụ Igbo. Ọkwọ na ya ka o ji adị ma okenye fụ ife ụfọdụ adọrọ mmanya kwuo ya enyere ewu ya ewe. Abịakwazi ndị otu ọzọ na-egbukwazi asụsụ Igbo bụ ndị nhazi ya, ndị MC na ndị a na-akpọ DJ. Ịbịa abatara n'ọgbakọ ọbụla ihe niile abụrụ n'asụsụ Bekee iji maa atụ ihe ize ị ga-afọ wee tụlechaa ya na ask me biko na ask me ọ bụrụ jụwa m enwere ike ịdị ya n'Igbo biogo n'ọgwa onye ọbụla n'okwu oyibo ka nọ ebe a. Ewerezie Bekee na-ahazi na-asụ na Bekee a na-akụrụfa aka oyibo na-asụkwa n'ụsọ a na-akụwa ka a na na-asụtakwu mana ndị Igbo kwuru na ife na-atọ ụtọ na-eme gịnị egbu achọzie isi Igbo a na-agbọtọkọzie oyibo na Igbo na ụdị na-akpa ọchị ọnụ Igbo ka a na-egbu. Inekwu anya ọ na-asọkwu m ọchị. Ọ bụrụ ndị chọrọ imere Igbo ebere a na-asụgodo Igbo ka esi asụ ya, onye isi na ndị isi batazie ya asụrụ oyibo iji gosi na Igbo ekwesịghị ekwesị. Ọ bụrụ ebe a dị emusi na-abụ ndị nhazi na-abụ abịazie nke obere a na-asụ n'Igbo nke nnukwu a na-asụ n'oyibo. Ị ga-enwere ka ọ dị a na-eme ebe a ka a nọ na-emebi n'asụsụ Igbo. Na ndị mbụ na-egbu asụsụ Igbo ndị a ifuru onye ji mma